Abago m ịkpọ ụtaba. Yes, ụtaba ka m mma. Anaghịzi m ese mkpụrụ mmiri, anaghịzi m aṅụ igbo. Ka mma na m bido kpọwa ụtaba than living a life of dark people. Kpọọ ya ibi ndụ nji nwa akpọwala onwe m ụtaba. Igbo adịlọ mma, loud adịlọ mma, shiga adịlọ mma. Gwelu ndụ unu nye nye ụtaba. Ụtaba is the best. Onye nzuzu. Jesus. Lord of God. Ụtaba nwere benefit. Ịkpọwa ụtaba, ihe bido nwewe imi ogologo. Otu Chinese. Azụzụ ya gba ọsọ na ndụ ị wee gụlụ wee gabazie ka uru ụtaba adị aba. Ọ ya eme ajị imi gị ọfụta keniche keni ka a na-aka nụnụ ụlọ ụmụ ajị a na-enweziba na-adịcha ka ajị ndị Fulani. Ụtaba amaka. Azao now. Azao now. Azao now. Azao.